ụmụ Igbo niile aha m bụ Maazị CMS onye nnakọ Maazị akaụntụ bụ afọ m otu a ka ọ dị n'ụbọchị nke taa anyị na-ewetara Igbo CNN anyị nọ n'akụkụ ukwu akị na-ewetara n'akọ nke taa ngwa gezienụ ntị ma nụ n'isiokwu anyị ndị bet Naija ebeela akwa rie uju ma dọkwa ndị Igbo aka na ntị ka ha kwụsị iji 100 naira achụ 30 bilion. Mgbe anyị na-agba onye isi ndị bet Naija ajụjụ ọnụ ọ sịrị na ọ dịrọ pọsịbụl mmadụ Chukwu kere eke iji 100 naira anọrọ mmadụ ibe ya Chukwu kere eke 30 bilion. ndị anya ukwu ọchị ete ndụ Ọ ka ịfụ ọ gara n'ihu kwuo na ọ bụ anya ukwu ekworo ntachi obi mpụ na anya ụfụ na afọ ụta mmiri ka mmadụ Chukwu kere eke ga-eji were 100 naira gbakọpụ 30 bilion. Ndị Igbo gbakọ n'afọ n'okwu ya o kwuru hoo ha na game 100 naira to get 30 bilion ga na-akọ ọtụ 247 n'ihi na ọ dịrọ pọsịbụl. Were ọkwa ndị na-eji game a na-ekwu na kịta na ọ bụ na iji n'aka nne m n'anya na gị dọka ya n'ihi na ọ dịrọ pọsịbụl ọ ya agba otu a ka ọ dị. genya Agụ gaa na akị ọkala chekwa nke na nwa aka aka ihe ihe kara aka ote na were nwa garị na mgbede ahụ anyị ebu akị anụ ana jiri agụgụ dị nke wegarị na mgbede a ya aka anacha gịrị nke ya ya kwa ezigbo agụ na na-agụ dị n'obodo dị anyị rice with 8,000 naira uche ka ọ dịzi ya bụ ya kọtabiri ya ka ahụrụ akị alawa kọgodi ya ka ya ka ụmụaka nke yahoo Hellfire branch arụọla ekwesịghị onye isi ya yahoo n'isi o tinyere anyị ntị site na ndị nta akọ anyị ndeke n'ọkụ mmụọ ha mere ka amata na ezigbo egwu na ekwesị n'ahụ maka na ụmụaka ọ kụziri ọrụ yahoo arụọla elu kalụ n'ihu anya ya mgbe ndị nta akọ anyị na-agba ekwensụ ajụjụ ọnụ n'anya mmiri ọ sịrị na otu ụmụaka si ha ka ya ma dọcha nwa obere ego nọ na akaụntụ ya ka na-agba ya ara ekwesị na-ebezi akwa na ọ na-anụ na ụmụaka Naijiria dị egwu mana ọma na o ruru nke otu a sị na ọ bụrụ dị ego ha dọpụrụ na akaụntụ ya bụ mwute ya kama ọ bụ na ụmụaka gbajiri aka ma napịa otu nwata nwa agbọghọ o ji ezuru ike oge abalị Amarachi na gị je agwọ Amarachi Amarachi ọ dịka nke ezuru ha were baa na kichin ya gaa n'ite ofe ya were poizin nwunye ya n'ime ka ha bufuo ya na ọ bụ Amarachi na-eke bụrụ ọka dị ndụ n'ụbọchị nke taa oke ọ gara n'ihu kpọkuo gọọmenti obodo a ka ha bịa kpọtara ya ọsọ enyemaka bịa chụpụrụ ya ụmụaka yahoo ya ọkacha njọ ụmụ okoro na agbọghọ ndị mpaghara Imo steeti awụ ndị nta aka n'ọkụ mọchitara aka ha wetara ya n'abalị awa anyị ka ha chere aka wetara ya n'abalị ọ ta achiri de ya ele ya ọmụmụ dere oke na-ekwu ya ka m ji na-ekwunu ya ọ dịkwa egwu o kwekwara ha nkwa na ọ ga-ebi ha 50 liters of fuel ka ha ga-ebe ọzọ ga mepe ọkụ mmụọ nke ha na-asịkwa ọha na eze ka ha soro kelele Chineke onye mere ka ọ dị ndụ n'ala ndị nwụrụ anwụ n'ụbọchị nke taa CMS ọ sịkwa na Thanksgiving ya bụ next week Sunday n'oke oriri na ọṅụṅụ ga-adị ndị egwu amakwa aha ama ndị nke dị ka Michael Jackson Perry Como Dagrin na ndị egwu ndị ọzọ ga-anọ dị alive na MC Dede one day onye ga-eme MC n'ụbọchị nke taa pati ga-adị egwu gee ntị a sịkwa na uche gị dịrị ga iso ekele Chineke na gị mee ngwa ngwa gbarụta ọkụ mmụọ ka eti gị na guest list akaụntụ mechie akụkọ ka anyị pụ na pati a ga-adị egwu Michael Jackson ahụ eji anya ma abụọ Michael Jackson otu a ka ọ dị n'ọnụ Igbo CNN ụbọchị nke taata subscribe to our YouTube channel Chineke Chineke